gịnị bụziri ime jizi nwayọọ n'elu ụwa nke anyị nọ ka ofe lọla alọ wee zuola iyi maka na onye kwazi ka ọha n'ụwa nọ ebuli agafezie ibe nne ya onye mmaja kwelu gị ya n'elu ụwa yinu ofe lọla alọ zuola iyi n'inu ifi na-enwere isi n'iwu egonu akwụkwọ wee bụrụ na ịgasị agasị n'oyimu onye si n'ibe ya pụtụlanụ ibulu ọgaranya n'ibu n'ibe onye mmaja kwelu gị ha n'ụwa kwelu gị ha nụ onye mmaja kwelu gị ha onye mmaja kwelu gị ha n'elu ụwa obe lọla alọ sosiali iyi dinu azụ elu ha mbe na abọ n'elu ụwa okwu bezie ka ebezie ya ịtọnụ onye adịbelifu ndị ebunyere onye bezie sibikosi pụtezie n'ọzọnụ oyimụ ị ga-elinyezi n'isi ka mmalịnụ onye na-adụrụ anya ya ga-eje Lagos olu Lagos owelili adịbezie na egwunu ụfọdụ isi na baji ụtụtụ bịa ụfọdụ isi na baji isi anyasị bịa maka gịnị ọ bụzi onye mmaja kwelu gị ha onye mmaja kwelu gị ha n'ụwa ibe na-emezi ka ndị mmadụ malụnụ bụzi na onye kwazi ka ọha n'elu ụwa nke anọ o jebetabazi afa nna onye ọzọ nụ onye na-atụrụ anya na ya ga-eje obodo oyibo nụ oluzie n'otibezie n'ukpunu oyimu jezili China natanụ ọkpọpụsizie ntị n'iminu owoliyelikwunyesianụ nkụzi okwosizie mụ Yemen China na-asụzi Yemen oyimu maka na ịbụ onye mmaja ụfọdụ isi na fa nọ n'ofenu mana isi azụ ya bụ ife na nọ n'ofenu
isi azụ n'ọbụzi ọgbụgbụ na onwazi ulu dị ha onye mmaja onye mmaja onye mmaja onye mmaja kwelu gị ha nwa asị na m ga-alabulu ụzọ n'elu ụwa nke ahụ n'ọdịda bụ ife na-esochi azụ maka ịpụta isi na ya kalịsịsịrị onye zizi n'ibe ya apụtụlanụ mana onwezi onye agwụ na-egbu n'ibi ya maka na onye kwụrụ gbachabilinu ọ bụkwazị landlord nke ya na onwezi onye o si n'ibi apụtụlanụ ọ bụ gịnị ka ị na-ekowela aka nụ oyi mụ na anya dịba fụcha ndị kwụ ọtọ ọwụlụzie ndị naanị na-enyezi mkpọtụ mana onwazi onye ma onye bụ nụ ụfọdụ si na fe nọ n'ofenu isi azụ na ya bụ ife na-anọzi n'ofenu oyimu isi azụ na ọbụzi ọkpụkpụ onye kwazi ka ọha n'ụwa ebulu na-agafezi be nne ya na onye mmaja kwelu gị ha n'ụwa onye mmaja kweletu ya nụ onye mmaja onye mmaja onye mmaja mugu jeli Lagos donu owelize ni atibezie na egwu nu osi ni aji ụtụtụ bi ego onweli ndị mụrụ na Lagos donu ndị ọfụfa ga-agbabazi n'ọsọ n'obodo badi ebinu onye mmaja onye mmaja onye mmaja kwelu gị ha onye mmaja onye mmaja onye mmaja kwelu gị ha onye mmaja ogonu apụta na koba ka yi n'elu ụwa na onwekwali ndị bụ ya ụzọ bidonu imezi ego nyenu itikegwu igetikosili nwa ọsadebenu ka igetikachi ijoko onye ọmanụ egwu mmasị ọgbaru bịanụ atani na ọgbaru ka nsi dị egwu mụ n'elu ụwa mụnụ na mmiri nwere ebe ọ na-adọnụ oyemu anaziza zọ n'elu ụwa donu kwelu gị ha onye mmaja onye mmaja onye mmaja onye mmaja kwelu gị ha nọ onye mmaja onye mmaja onye mmaja kwelu gị ha asị na ife nwere ebe ọ na-adịnụ
n'obi ya na ya jere zabazi onye eze nọ ma n'ụlọ ụtazi na nwata na-azọ ọbala na oche ndị mmụọ ka ọ na-azọzi maka na nwa elu wee jọba ibe meli nne ya ibe meli nna mezie na ọ ga-eme nwa ọyọ onye mmaja gwelu gị ha onye mmaja ọ bụ gịnị gị na-azọzinu ife na-adọzi n'obodo inu ọya gị si obodo ọzọ nyezọba o nwere ife eji malụ obodo amalụ egwu ka eji malụ ọgbara amalụ o siri nwa Ọsadebe etiri egwu nu otisi adebelu ji igodo ebe ọ kwụsịrị na ya ga nzigidonu egwu ka eji malụ obodo emelu onye mmaja ife na-abụrụzi nke inu ọnwụ ya ka ị na-azọzi oyimunu woli nwayọ n'elu ụwa obelola lọzielu yitinu nke mụọ na ya bụ nke mmanya ọfọjinyelimu ka nje jenu egwu menweghị olili ma nja n'elu maka na onye nwere ego na ọ dị enye mkpọtụ n'elu ụwa nke a mana ife ọlụlụ ka eji ekwusi maka ya ụfọdụ si na fa nọzi n'ofe mana mụ bụ Chijioke kwusịrị n'ife na-anọ n'ofe bụ isi azụ maka na onwe azụrụ dị n'isi azụ n'ife dị n'isi azụ bụ ọkpụkpụ ya bụ onye ọbụla si na ya nọzi n'ofe nu mali na onye a bụ okpokolo isi azụ nọ na ndị anyị na-ekwusi maka fanụ na ọ bụ ndị pakịrị ọfụma ndị dị overloaded maka na ego pakalịrị akalị
Chief Christ Elusiahụ Ogbuefi Omeọgọ 1 N'ihiala Kutis Cable Chris K Group of Company Limited ezigbo ịma n'aka ọkwa ka anyị na-abatanụ mmadụ oge anyị jekwubejebenu Chief Tony Ezenna Ikenga n'Agọkwa agadagbaghị elu ụzọ nọ Orange Drug International anyị kelekwale Ibu Joseph Nwadebatu Bilinu Ojes International obele nwa ji gozila gozi na Buluzi Igbo Kisinu Omerọra 1 na Buluzi Igbo Chifu Chidi Anyebu Bilinu Chisco Transport Limited Okiyi na Michi onye ọma gaba n'iru n'ụwa ihe na Delta ka anyị na-abanyenu Chief Victor Adoba Ojimila Tata nke izizi na Ọgwachi Chief Peter Nwuzulike Bilinu Ajilija Omeọgọ 1 na Gurere obele nwa Bilinu ụwa yi Beni Bag lọbụ mmanụ ego ihe nwere ọgụgụ ma nje n'elu ụwa nọ Chief Christian Obum na-eme Ezani Abụchinyelu nwata 1 n'Ezinifitagwata Omelọha na Bangkok na Thailand aka egbuchi ọnwa na Japan gị na Chinu gị na-edozi abụghịnu Mrs. Nneka Ezani Bilinu agbala nwanyị bịa n'ụwa ezi ogeli nwanyị ọma anya eluo n'ọgbarunu na mmadụ ka anyị jekwubejebenu Chief Edwin Ụzọ Oduwan na Delta State Chief onye kwelu Buda biko bịabanụ Omeọgọ 1 abụọ Chris Concrete Limited obele nwa gabaliru n'ịpakịla ọfụma Chifu Dadi Okereke Bilinu Agụ Eje Mba nke izizi Ikwuzo Chifu Ịnọchi Dubenu Ọbụbụa Igbo Bigbo 1 na Gurere Chief Sir Emmanuel Okoli Ọba Bulubulu na Michi Wire Makers Limited Honorable Sir Jody Mobi Okwuluọha Ọka Okuluzo 1 na Oluzi Igbo Ebubedike Ọfagụrụ Honorable Anambra State House of Assembly Ifemeke Nwabeze Bilinu Akwulu no 1 n'Oko Okwuluọha n'Ọgbaru Emijo Motors Chief Bertram Nwadioke Eze nwa mmadụ onye ọma si n'ise wee bịa ụwa nọ
Barbarossa ọ ga-adịrị ya mma. Chifu Nesi n'Obiala Mobilinu Obiebunye Ideju no 1 na Guluzi Chief Honorable Sir Afamobi Ugochi Meleze Niyembosi Speaker Anambra State House of Assembly Honorable Sir Anthony Ezeyimoye Bilinu Ojero Ọra 1 n'Idemmili Ikwere Ezeakonobi Chairman Anambra State House of Committee on Health Chief Ernest Anyeche Power Product Limited Ohimiline Chendu 1 na Guluzi Igbo Chief Mike Umenu Ọnwa Gburugburu na Guluzi Igbo ọ ga-adịla ụnụ mma. Chief Osita dị mma Ikechukwu bili n'ezi nwa Ijeọma bịa Ogbuefi Nnanyelugo n'Ojuche nna Ligbodili nwa nna Ligbodo akụ Obutu nwanụ ezigbo nwanne Ifeanyi Ijeọma Awelu Ugwo ọ ga-adịle ya mma n'ụlọ ụba gị lọbụmanụ Chief Osita dị mma Emenike Odumodu 1 na-asị ya Ogbuefi nke ndị Igbo na Lagos ya na Odozi Abụanụ Grace Emenike Osodieme Agwụ unu bagi lọbụmanụ Chief Remigius Ozumba Anagba onye isi egbenu ọnwa na-etiri ọra n'Ọsụmohu unu bagi lọbụmanụ isi ike mebụ na nwoke afọ bịabanụ Igwe Ebilinu na Batete gị sedenu na nsukwu Batete n'ezi nwanyị obele nwa ji gọzila gọzi nwanne mmadụ onye ọma gaba n'iru n'ụwa onye ọma bagịla ọfụma n'afọ bagịla ọfụma ndị bagịla ọfụma. Ọ bụ gịnị bụzi anyaukwu n'elu ụwa nụ? Oke ọchịchọ bụ anyaukwu nụ. Oke ọchịchọ bụ njọ nụ. Oke ọchịchọ mụtara anyaukwu nụ. Anyaukwu emụta ori nụ. Oke ọchịchọ bụ njọ nụ n'elu ụwa nụ. Igosizie nwanne ya ụzọ nụ. Ọchọbazie ka ọ kalịa inu ọchụbazie yigogbuenu ọkwazi oke ọchịchị ọnụ onye inyele ego nu ọchụbazie nu igogbuenu ka ọ balagwu ilibenu ọkwazi oke ọchịchị ọnụ onye nwere okunu oke nwela meju na afọnụ ọchọbazie n'isenu n'enu ọbụzi oke ọchịchị ọnụ oke ọchịchị bụ anyaukwu n'elu ụwa nọ ọ bụ gịnị bụ anyaukwu nụ? Oke ọchịchị bụ anyaukwu. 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 Ụmụ wara
ụmụ ụwa razie na oke ọchịchọ n'elu ụwa ọ bụ gịnị bụzi oke ọchịchọ nụ oke ọchịchọ bụzi njọ n'elu ụwa maka na ibi nwere ejirọzi ya fọnụ ịchọbazie nke onye ọzọ nụ ọkwa ya bụzi ori na ọ bụrụ na oke ọchịcha dọrọ n'elu ụwa nke anọ na nwanne na nwanne ga na-ebi n'udo n'ezie naanị ụmụnna nọ ọkwa ya ka ofu onye kpaliziri nwanne egosizie ya ụzọ gị ga-esi kpata ego n'uru ịchọzie ka igbuo nwanne gị ka ịnọchi oche ọnọnọ mana ịmazi na ọ bụzi mkpọchukwu keli ka o keli ya ọgwụ ya bụzi oke ọchịcha na-ekwunu gwazienụ m ife bụ anya ukwunu nwanne ga-egbu nwanne ya ọkwazi oke ọchịchọ nụ ụmụ Igbo razie n'oke ọchịchọ nụ Hausa razie oke ọchịchọ n'ụwa Yoruba razie oke ọchịchọ nụ ka nwanne na nwanne webilinu oke ọchịchị ajọkanụ n'elu ụwa oke ọchịchọ butela agha nụ ka nwanne ji egbusi nwanne ya n'elu ụwa oke ọchịchị ajọkanụ ọ bụ gịnị bụzi anya ukwu nụ oke ọchịchị bụ anya ukwu ifi nwere jụrụ ya fọnụ idebe orinu oke ọchịchị bụ anya ukwu nụ anya ukwu emụta obi ọkwazi oke ọchịchọ n'elu ụwa ọ gịnị bụ anya ukwu nụ ọkwazi oke ọchịchọ nụ anya ukwu bụ ndị ọnụ n'elu ụwa nụ oke ọchịchọ bụ anya ukwu oke ọchịchọ bụ anya ukwu n'elu ụwa ụmụ Igbo razie na oke ọchịchọ n'elu ụwa ka anyị gabazienụ n'irunu ife onye kwuru ka ịbịa ga-ekwenu udo wee dịzie n'obodo anyị nụ ife onye kwuru ka ịbịa ga-ekwe n'elu ụwa oke ọchịchị ajọkanụ ọ bụ gịnị bụ oke ọchịchọ n'ụwa anyị ukwu bụ njọ n'elu ụwa oke ọchịchọ bụ anyị ukwu oke ọchịchọ bụ anyị ukwu oke ọchịchọ bụ anyị ukwu kedu isi uru ọ ga-abazili mmadụ n'elu ụwa ma ọ bụrụ na isoluzie maka ifi ego ịnwụzie n'oge ya eluro na ife nne ibute ife ndị a bụzi oke ọchịchọ nụ maka na mmadụ kụzilinụ ọ sị na ego ọkụ bụ ọnwụ maka na ụkwali oge ọda na ada agbatazi ụwa n'ụzọ n'elu ụwa anyị dịziri ọra n'ụwa nụ gofu onye jezili kpalinụ ife mụ na enwekọ enwekọnụ ọya gịzi ka ọ bụrụ nke inu ma mụ gbalaga na banụ ọbanye ukwunu oke ọchịchị ajọkanụ n'elu ụwa mmụọ
na-eme nke ọzọ nụ tụnyelụnụ m akwụkwọ bụ ife a na-ayọ ọ bụ na tụnyesizieli ya akwụkwọ nụ oluzie ka ị ga-alụla obodo ọlụ ebutezi ego ibuludo onye na-abaghị ndị tụnyere ya akwụkwọ anọdị n'afụfụ na ya bụ ife mebisiri Naịjirịa nọ ngwa amala ndị ọchịchị emebigo n'ụwa nụ n'afa bụzi njọ na Naịjirịa nụ onye jilizie n'ike ya nụ onyezie nwanne ya nụ unachigbu n'anyị n'ụwa nụ na ndị ndu anyị na-achọzi nụ Naịjirịa razie n'oke ọchịchị ọnụ ndị ọchịchị razie oke ọchịchị ọnụ n'elu ụwa nụ ka anyị gabanụ n'iru n'ụwa donu oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọ bụ ori n'elu ụwa oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọba anyị ife oke ọchịchị ọ na-ewetere ganụ oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọ bụ njọ n'elu ụwa oke ọchịchị ọba anyị ndị na-achị Naịjirịa rapụzie n'oke ọchịchị obodo anyị wee dị mmanụ oke ọchịchị ọba anyị unu mebila obodo anyị nụ oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọba anyị onye jizie n'ọfụma nụ akpụbalịrị aka nụ ijizie nke ọjọọ nụ akpụbalị ya bụ ọjọọ ifọmananya bụ ofu oke ọchịchị ọnụ ọbụjọnụ razie na oke ọchịchị ọnụ ụmụ Igbo ra na oke ọchịchị ọnụ Hausa ra oke ọchịchị ọnụ Yoruba ra oke ọchịchị ọnụ Naịjirịa razie na oke ọchịchị ọnụ oke ọchịchị ọba anyị ọ bụ gịnị bụ anya ukwu nụ oke ọchịchị ọba anyị oke ọchịchị ọba oke ọchịchị ọba anyị ka mmadụ ji egbu nwanne ya nụ oke ọchịchị ọba anyị mmadụ gburu nne ya nụ wee wee gozie obodo ọkwa maka oke ọchịchị ọnụ oke ọchịchị ọba anyị ịtọlụzie nwanne ya nụ maka oke ọchịchị ọnụ ụfọdụ na-eji ori nụ n'ọkwa maka ọba anyị oke ọchịchị ọba anyị